My people, a lot of things are going on for inside Okigwe as we dey talk right now. E don red o. They say for that side now, one security just come outside the newly o, say, ah, e don do o, they wan pursue unknown gunmen o, they wan pursue Biafra Liberation Army. Na Biafra Liberation Army say no, they no go gree. Na so they carry fight to go meet them o, no be small thing. As we dey talk now, they say that red cloth, they don carry am. I go play you the video. I will play you all the video make you watch as e take dey happen for inside Okigwe right now. My people, e don finally burst. Dear friends, I am here to give you the situational reports of what is currently going on in Okigwe. Today is 23rd of August, 2025. And before I proceed, I want to pray for the Major General Gentle de Yahoo, for Almighty God to give them a divine intervention, for them to recover from the poison that was given to them by the enemy. And upon the office of Major General Gentle de Yahoo, I am here to report to Biafrans for them to understand there is a video that is going around the social media. Look at this video. Unu afụrụ ya? So I am here to address this video that is going on social media. I'm raising an accusing finger against the men on the ground. Now, before I proceed, under the office of Major General Gentle de Yahoo, I am here to make it open for the people of Okigwe communities to understand that there's no one allowed to carry arms in the land of Okigwe, in the land of Biafra gba gburugburu, except the men on the ground. And any security, any village that want to create their own security, the men on the ground is not against people protecting themselves. No, but any security must be supervised by the Major General Gentle de Yahoo. So now, there's a video I want to show you. And I want to let Biafrans to understand those who are those red and black that is parading themselves in Okigwe as the youth of Okigwe. They are not the youth of Okigwe. They are the criminals that was recruited. All those kidnappers, criminals that are kidnapping people. They has been recruited by Ebe Kodike, Ikenguruago. When you see Ebe Kodike na-aba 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 on social media, na-aba on TikTok, and I want to use this opportunity to challenge Ebe Kodike to show your face. And I want to use this opportunity to warn the people of Okigwe to stop addressing the men on the ground as unknown gunmen. And I want to use this opportunity to address Biafrans that we are not unknown gunmen. We are the men on the ground. Our weapons is against any Nigerian security. And I am here to warn anybody, any community that wants security should come to the men on the ground. It is only the men on the ground that will give directions on how security goes. You can see this video now that is circulating. They invited them to make up. Anọkwara m onwe m o. Anọkwara m onwe m. This idiot nọ na social media. Ama m ndị na-sponsor ya, ma ndị na-sponsor ya, anya anyị na-afụ unu. Ma ndị na-sponsor, ma ndị nyere this guy na 1 million, ma ndị nyere 2 million, ma ndị butere kwere nkwa na a ga-ebi ihe pump. Listen, let me tell you, any security with Hope Uzodinma is highly prohibited in the land of Okigwe. This message is coming to you from the office of Major General Gentle Diyawu, and amakwara m na many communities na-achị irinite ịpụta. Anakwa na-eche unu. If you want security, make sure that you come in contact with the men on the ground. It is only men on the ground that has the final power to decide who carries gun. And from now, I am warning saboteurs. I am warning the saboteur, the youths of Okigwe, to be vigilant against this Tiger Base. And I want to use this opportunity to bring to the notice of Finland that the whole post of them recruited criminals, recruited the ndị agboro Okigwe, ndị na-akụ ntu, ndị ọkpọ ntu, recruited all those touts in Okigwe and give them red and white clothes, give them pump in order to use them in order to kill Okigwe people, commit crimes. And when they are committing, they will be tagging it Major General Gentle the Yahoo. When they are committing evil, they will be tagging it Jamaica. When they are committing evil, they will be tagging it the men on the ground. No. The men on the ground is only to protect the life and property and make sure that Fulanis and the Nigerian securities and Nigerian army, Fulanis in military uniform, will stop to kill our people. And remember, the deliverance, eradication of Fulanis, Ebubeagu, Tiger Base, DSS, Fulanis in military uniform, the deliverance, the cleansing have started in Okigwe. Mba, ọwụ ihe eji ọnụ ekwu. Ịghọta, ọgụ Biafra awụ ihe eji ọnụ ekwu, ọwụ ihe a na-eyikwara n'ori ede ma ọwụ ikpu helmet. Ịghọta, men kpọnye ha arala ahụ like this, ị ga-ama ihe dị iche. Aba na Ụmụahịa enwekwana ihe dị iche o. Ndị a collectigo mmụtaji Ebube Agụ, anyị ga-achụrụ ha garuo n'ụlọ ha. In short, anyị ga-ebuga awụ ọnụ n'ezi nnachi ha agbatụ ya dị a agbatụkwa n'ụlọ ha ọkụ, ha hụkwanụ ka o si adị na Biafra wụ ihe community fight ka ọ na-awụkwanụ village war. Yọta, all nation wide something. Ara agbagbukwe ha. Lekwere dị ha aha, lekwere dị ha aha eji abara mba kwụ na ha ya akụ na ha red ọwa akwa akwara akwa dị ha o. Ee, ọwa anyị nwa wo bullet na water amakwanụ. Our arms have commenced deliverance. And deliverance of Okigwe, eradication of Fulanis, eradication of saboteurs, eradication of politicians, eradication of Ebubeagu and Tiger Base have begun. The deliverance have begun. This is our deliverance material. Share it. Mpa Okigwe Monsa, mpa ndị mpa, ị ga-adị igwe igwe ọbata obi ya igwe mgbe m nọ nkịtị na helmet ndị Ọkigwe security ha, Ọkigwe Ezinnachi security na helmet ha ebe a na-efe ha ndị ara mba ụwa. Lekwana ya, ọgụ ndị Britain chili aka elu ka security Ezinnachi pụtazi na-amachagharị anyị nwa ka a na-anya mbe n'olu na helmet ha adịla ka ibe ndị ara. Ee, ihe awa ọkara ka ihe mmadụ yikara eyika ma ọ dịka ndị amị nwụrụ n'agha ka ha jaziga achịdịghị achịnye ji agha. Ee, mkpọkọrọ helmet rubbish akara akụ otoshad ya ọwụ helmet ndị iberibe na-efe ha efe ha dị 7 ebe a iberibe na ya 1, 2, 3, 4, 5, okwu ọzọ 6. Mba ụwa n'elu ya a na-asakwa ya mmiri dịka dibịa nke ọrụta ya nna be nwa Biafra Liberation Army. Ọgụ ọgụ ndị Britain chiri aka elu Tulumbu na Hope unu bịara ịnwachikwa ọnwụ, unu bịara ịnwachi n'ọnwụ mana awụ Israel n'afa Ezinechi n'ụka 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 boys Ezinechi n'ụka ọgị boys ọnọ na Ụmụka enweghị boys na Ihube ka enweghị boys na Akụ ka enweghị boys na Ụmụlọrụ ka enweghị boys na Abọbụ ka enweghị boys na Amụrọ ka ọwụ ụmụalụmoke mgbe anyị bịa gbapụ ndị prison abekunu nọ unu bịa icreate unu bịa imeji Ọkigwe nufiri na Ọkigwe wụ ugwu Awụsa. Okigwe bụ Biafra land, center of the Biafra, ọkpara Imo steeti. Ka unu na-abịa nwa ọnwụnwa, kwensụ ga-abụkwu n'ọnụ ole unu ha. That woman a hope na-ata bunyecha unu pọmpụ ọkwa bịara abịa nara ya unu na-egwu unu eghela ọnụ oghe. Mpa Okigwe Monsa, mpa Okigwe ga-adị bịara igbu ugbu onwe ya. Onye isi gị na waya ga-eji nke ya kwa oshi hụrụ gị na-atụ nkwe ofere ga mmaji ya olu. Onye nụkwa ya kara ibe ya, ya gajie. Mpa Okigwe Monsa, mpa ga-adị ụmụ gị n'ọrụ onye na-eme gị. From Nnamdi Kanu to Bute Ụzọ, from Bute Ụzọ to Simon Ekpa, from Simon Ekpa to Gentle Yahoo Plus, onye eziokwu. Ụmụ gị na-agụrụ agụrụ n'ọfọ ọfọ ndụ ndụ nka nka ndụ mmiri ndụ azụ. Onye si na ihu na-eme nwe isi generation onye a ya agwụgwa n'aha Chukwu Okike Abịama. Ise, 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 ise. My people, na so we see am o. They say the security now, as they talk, they say even the oga, as the man dey run, they say one of him shoe sef fall. You no know how you go take pick the shoe, now leave am japa. As e stand right now, Okigwe dey hot, but we get many videos, disturbing videos wey we wan bring come show una, make una see the state of Igbo land as we dey talk right now. They say for some village for Igbo land now, for Owerri, for Imo State o, for Anambra, Imo, especially Imo State and Anambra, people don run, abandon their villages. More than 10 villages is being deserted. And what is it? Nobody is there anymore. I'm going to bring the video up to show you guys. But share this video and drop your own opinion inside comment section.